Watch now. Watch, watch. Njima. So anyị nọ na Njima now. Okay, thank you very much, Prince Chijioke. Prince Chijioke, thank you. You can show me love, oh, by sending data. Oh. I don't even have data here. Coach, you cannot know me. Oh. Ị gaghị ama onye nwụọ. Jiri my profile picture mara m. Onye ahụ na profile picture is me. Ọzọ.